Viewers all over the world, as you already know my name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afọ miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke isiokwu anyị bụ negative energy cleansing. Issa uchu. Yes, I kwuo na uchu bụ ihe dị adị. Uchu bụ ihe ndị a na-eme n'ebe ndị ọzọ si ga. Gị nwere onwe uchu ka isi ebe a ga, nsogbu adị. Uchu bụ ihe a na-eme n'ọkụ bịalụ ndị ọzọ. Even ndị ka mma in all standard. Oru na nke akụkọ abaa ya. Uchu bụ ihe a na-eme gị na mmadụ nwere ike kwechaa gị nkwa si gị send ya aka nọmba onye a naruo change your mind. Uchu bụ ihe a na-eme gị mmadụ nwechara si gwa gị na ọ ga-ehelp gị na-enwe aṅụrị. Ọ sị gị nye nọmba gị, onye gị nye nọmba gị. Ọ naruo n'ụlọ ị na-eche ka ọ kpọọ gị taa. Ọ kpọbara gị na fon. Uchu bụ ihe a nwere ike ime ihe ọma ahụ ị na-eni ya anya korokoro oru ndị ọzọ ma eru gị. Akụkọ a na-abịa ụzọ gara ndị ọzọ anyị agaghị. Ọ na-eme gị ma iwu nwoke ma ịbụ nwaanyị. I can tell you na ngwa ọtụtụ ndị mmadụ o nibere n'ọnọdụ eje ha n'ana. Ọ na-eme gị gbakwa na nkịtị. Ihe ndị a ka anyị ga-edeba anya mana before we dive into it, important announcement. Ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna annual festival anyị bụ September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. Ma n'obodo oyibo ma na Nigeria ma ya abịa ike ịbịanwu ma ọ na ya abịanwu. Atụrụ anya n'aka gị na ị ga-akwado onye bụ festival. Then etu anyị si eme annually. Masaraka dị na ya and law feast dị na ya. Ya bụ ọ bụrụ na ihe emewu nke chaachị m na WhatsApp maka nkwado gị na ya. When I know the month of August, our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are, all over the world. Distance is a barrier. I am a literature. I carry go 4 years now. We have massive testimonies. But I am not sure you are not necessary. It's not why we are here. This show to Ejegom the temple. Chuaja go for Kubio Kunisi Madini and this way. Yes. The friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. To aka isi eme mgbasa ikpeazụ nke ọnwa achịkọta ya so ndị so ya na nya bụ aja ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers only maka ya adada esho ihe ọrụ na social media. Ọ bụrụ ihe anyị dị maka ya bịa ya bụ ọ bụrụ na chọrọ isonye na ihe ị ga-eme we forward ya 3 prayer requests anyị ga-edebe na altar, then you make token donation iji kwado nya bụ ihe aja. My WhatsApp number remains 08057837672. Now let's proceed. Gịnị ka anyị na-ekwu maka ya uchu ọgbụgba eneghị anya ka mmadụ ga-atụ gị wee ike ghọta ihe a na-akụwala gị. Enwere ọtụtụ ndị mmadụ na-abịa na mba ọsụ bụ na-akọmplen many things na-eme ha. O nwere ike ịfụ nwa agbọghọbịa machara mma metụ mma aka ọsọ na ya mara ihe na-eme na o nwere ike ya pụta n'ụzọ nwoke nwere ike fịa nne na-emaka otu aka ọrụ Chukwu ọ narị ya fon nọmba ya ya narụzie ụlọ na-echeji ka akpọ ya na fonu ị na-afụ ndị ya ka mma a na-akpọ ha na fon a na-anụ ha anụ o ruo na nke gị akụkọ abaa na ya. Mmadụ nwere ike kwechaa gị nkwa kama onye a ga-emezu nkwa ahụ o kwere gị onye ahụ enwe ọdachi ka o wee bụ na o mezuru onye bụ nkwa kama ọ bụrụgodu na onye ahụ disaidịrị ka e mere gị ha o nwere ike ego ahụ onye ahụ na-eme expect ka ọ bịa ka o wee si na ya wee nye gị nke ọ chọrọ inye gị ablọkụ ego a ma abịa to ensure na uchu ahụ na-agba gị ka nọ ọ ga-akọ gị ka onye ị ga-ebite. Eburu na nwoke the same thing. Ihe ọma ahụ onye ahụ ga-emelụ gị ọgụ bọsị ahụ ọ ga-achọ ka o meelụ gị ọgụ ofu ihe eme kpụpụ ya obi n'ebe ị nọ. Ọ bụrụ na ị na-enweta ụdị uchu ọgbụgba o ruo na nke gị akụkọ ya abịa ịgbakwara nkịtị. Yes, ya bụ ikene ka m na-akụwa. Ọ bụrụ na ị fụtara onwe gị na ụchụ na-agba gị
onwe ebe ị na-alụ ọrụ ọ bụrụ na a na-eme downsizing ịfụ ndị ka mma ewe ha na ị ga-eso na ndị a ga-asị gị naba o ruo n'ime ọ ga-emegide ọgụ ruo na tọn gị asị sorry there is nothing we can do again. Ị na-aba n'akụkọ favor na-abịarụ ndị ọzọ normal na nke gị mechagoro ihe niile na-eme ya bịara gị orukwa na nke gị asịkwa sorry. Ịgbara nkịtị o nwere ihe bụ ya ihe a nwere ike ịbụ n'otu mmụọ gbara ma ọ bụ n'otu mmadụ gbara ma ọkwa n'otu imetara onwe gị. O nwere ike ọ bụrụ na ihe si na lineage gị na-akwụsị ụnụ na-akwụsị ndị ezinụlọ gị. Ịgba na nkịtị maka na enwere nke a na-eme ihe nsubi nwee nke a na-egbuji egbuji. Ọ bụrụ na ihe dị adị etu onye asị ebe ka onye asị ebe ụnụ agba na nkịtị ka m kwụsịkwa ebe a. Inwe ajụjụ na ya maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwuoke Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.